Come on, you have a bag social media in Ngadiru mega interview. Yes, sir. The way for Nana like a pilot of Kelamazo. Onyola non ako get their phone or say a podia. Okay. Listen, shit. Say I will phone down by Noya. You banyo More phone, I'm able banyo. to get back. Banyo ya. Top one gear. Top one gear. Tono. When he get. Yana Yeneka. The one ya front to tab, the one ya front to tab. Arake Yrit Angelique Beriship. Where he can. Look at. Kege yi chapo loma kaneja anyonshe. Gini mene we hara. Oh, to shiku siwakem. Chuku kolekere. Tony kega hofma ton oya fma wa bingo. Ton oya fma. Yime enya to te pan ne ka brage ni mi kenga. To tie. Look at. We hani when hike. Ike gine lo neka. Kegi na ataga half of the neka. Pia wure phone oge. Okay, sir. Look at. Chine we hara na. Ege bakashi ono no ga akara nde nwere ara. Ono ga akara nde nwere ara. Ke nwere ara mo primary 5 bia nga bia nere m. O ta Chineke shi we ke. Please. Anambra. Ebe na Anambra. Abagana. Ebe na Abagana. Umudum. Ebe na Umudum. Ezi abunab. Ebe na Ezi abunab. Bani ba nero. Ma ahụ ezeghị. Ị na-eshi ushi? No, sir. Mba. So English. Kwa ma kebere so English. Kwa ma kebere so English. Were hu ga ahụ the wolf ma. Face hu of ma. Nigga na na godendo. Mba. Orphanage. Daughter. Ede afole. I'm 25 years, sir. Gini gburu nne gị na nna gị? I check with the long hammer. Okay, ma onye nne gị na nna My uncle. Yes, sir. Don't know. Oh, thank you. Thank you. Nigga, ma onye nne gị na nna gị ga-ese m thank you. Thank you na gịnị mere ọmụ gburu ọwụ onye amara. Ka onye iji mere nne na nwere mere nna. Oh, my auntie. One my father. Ụmụnne gị ọ dị ole? Some come. Sọsọ gị ka amụrụ. Yes, sir. Only begotten daughter. Iji ụmụ ole? Ofu. Retired but not tired single mother. That your auntie ọkọrọ gị ihe gburu nne gị wee gbuo nna gị. Mba. Njọ ya maka ọ dị agwa m, ọ dị ekwe. Ịjọ ya maka ọ na-agwa gị. Ọ sị na nlafia na ọgụgụ na meches na maka ya. Na gị hapịa na agwago gị na gị echezile maka ya. Maka gịnị kwanụ? Amarọ m.
Auntie ọ bụrụ nwa? Onugodi. Mana ịma be nne gị na nna gị? Ama m be nne m, ma be nna m. Ị na-alakwa village? Sometimes egwu na-atụ m, adị m anakawa like that, ma nna aga na-ana sometimes. Na egwu na-atụ gị na ị na-alakọma like that? Meaning what? Amara m like sometimes ndị ebe ha na-emegbu ụmụ ọgwụ anụ eme gị ule Gbanyụọ Bluetooth ahụ. Ọ gbanyụ gị. So kwuwe. So sometimes I am like pin or poison, like spiritual poison. Umu along njecha village but na ya along ya. So nkusnate nata. Pin how? Like I am pin, like njewe pin. All those native thing. Yeah, native. I want to pin. Help like 2 times. Some go 2 times. Listen to me. You go like na akwa wepo the pin. Like sometimes 4,000, 5,000. All depend on where wepo. In Egamont now. Yeah. There is nothing like pin or wayo. Oh my God, I'm a woman I love for ma. And I'm a joker. And I'm a woman, and I'm a cabin be a sebe, and make Kamga Kudiaga, away bafa. Nsege no ogene wayo dibia ho na tigi na ona wepu pin si ya na mo awu bishop srege no wo nyoshi no wayo nsege gene no nyoshi no wayo pio njide de dibia ama ike yo dog o ga hu ye ku truth otopi na nshapụta nsege no ogene magic wayo onwonye gbaga onwonye gaga gi pin nsige gene enwonye mere gene gara gi pin enwere ihe ị ga-ekwu now ọ dị mkwete na ọ wee eziokwu na ọ na-eme n'ala Igbo as a whole n'ala Igbo as a whole enwonye gbara gi pin na na si spiritual controls the physical I mere agree but ehụrụ mmadụ sị na agbere gi pin na ahụ abịa na ata gị na atapụta gị net pin awụsa n'efere nse no fa onye si Israel na pure lie. It's not true. Ebe ahụ akara nse gị na ọwayo a ga-agbụpụta truth a ga-ewepụta pin na ahụ gị jigi but ọwayo a na-arụ ya arụ. Enwe ndị obodo Ada Igbo dibịa na-emekarị ihe spiritual karịa ndị Benin Republic African country, the highest witchcraft power now Benin here, the whole world. In Abia Mambara Yipi, call your somebody na gonna be na hap coding kepi now. Okay. Call your so. It's all getting also will the where is a long one? Where's Mosh? I demand Nakawa because only natural one name and neighbor. So I demand Nakawa. Umunegi, where are your cousin? But all on Pagan, cousin, like December like this, Hannah, not so I can sometimes not December. I demand like I'm like is in a long to avoid a long moist or year. So none long. Listen, that's Mbole Potra, Laben Nagi, Ishawa Wagi. Long steady. Born and Jeba, and long. Now, why I called. Listen, we hear we Gaben Nagi, when we're home. Now, that is what you have to work on to know why it is like that. Away Potter. When we are home, we get potasagara pin no ya with the cause. Now pure lie. Okay. If you want no life one day, Mam can you see Kowara here now? Mam can you see Kowara again? Now pure lie. Now pure lie. Then when I hear Chineke kreno wa, and when Nende mere ahịhịa ahụ ha na-anụ ntị gbasara ahịhịa ahụ
when they see the ayang gekwu okwu ihe ọ na-arụ akparịa eji arụ ọrụ eji agwọ ọrịa ọgọdụ kere ya mmadụ sị gị na a na-agba gị pin anọ gị n'ahụ nsị fa awepụtachakwa gị pin ahụ ihe na-ebe nka na-ebe. Let me tell you. Last time, yeah, last time I were saying, I look at a so ya can make you put ya can make Manego never put me now. I am the tin. I am here. I will pray a check and I can get whatever. Douche. Baliana la benage. Okay, I be logging now. Baliana la benage. Listen, listen to me. Unu name big mistake. Mpaga mwana. Maga mwana. Balia memoga activate. Owoge ga na agware nkanka ogwu. Mba. Memoga activate na aga benage. Ina aga benage. Nwoke be logging na. O benage ahụ ka aga abịa. Ebe ahụ na agbara ọsọ. Ebe ahụ na-eme afford na. Nwoke chọrọ ịbịa kwụ ụgwọ isi gị nwa oke Igbo ma ihe a na-eme ka ndị ọ na-awatara elu unu na-asị ka akwụ ụgwọ na township ka akwụ ụgwọ na mba gbalịa si listen forget all this rubbish be nna gị baa na be nna gị ahụ kpara aja na compound mpa gị ahụ ọkwa ime ebe eliri mma gị ọkwa ime ebe eliri mpa gị go to that your father's compound you will not through your father's compound Uraja na that father's grave and mother's grave. Bapo kwoge na ala dia welie yelu jogu. I'm not joking. Jogu ijuchogu. Gikwo ihe choro. Wose ya dia. Jogu with asusu Igbo. Oti na-eti eye ge ga dia gwa ha okwu kwucha okwu wose ya dia gawara onwe gị. Asị ngwara gị ga dị bịa na. Ge mekodi nka gị mechaa ya gara onwe gị onye na-enweghị obo enweghị ọ na-akụwa ka ị bịara ịkọrọ mma agbakawa gị pin agbara gị pin nne gị ka pin nna gị don't allow it afole I'm 25 years. Don't allow anybody to deceive you. Spirituality there. But not why you man can assign it in a ring. Listen, equally mad to deceive Vogi. Spirituality there. When you want may invoke power into something, may invoke power into anything. But equally mad to deceive Vogi say, I want to pin, I got here, where put a shaggy pin, check and I can get is a lie. It's really which pin now. Ihe ahụ na-eme n'oge mgbe ewepụtachara ya ọkwụsịla ọkwụsịla n'ala be nna gị nwoke ọbụla ga-alụ gị ọ be nna gị ahụ ka ọ ga-abịa be nna gị ahụ ka ọ ga-abịa ọwụ ụmụnna gị na ụmụnna di ụmụnne gị mpa gị ma side mma gị they would all come and give your hand out in marriage. Or how get settle your family, be going to your father's house. In a hemaya capus, Nama Menaga Aguanabale. Na la penage. In a la penago yagaloga gabia. Gela rubenagi, Bana Jinagi, Buliata. Okay, when access to your father's house. Yeah. Always go to your father's house. Then how do you want to marry? In a la rolo, onye bi ogano ni kukuloge. Agano nezi loge. Kechore ondi Igbo no na Lagos me wede. Kechore ondi Igbo ana na mba agba nkwụ ha. Mba. Then echi marriage could maybe enwe na amanu that they nwere ndị ichie ndị Igbo na-eri ihe ọwụla gbasara ihe mmemme emere na n'isi onye ọwụla amụrụ n'ezi. Then one or two Oria Patawen hand is in all. Nobody knows how come the Oria. Don't allow anybody to deceive you. Be going to your father's house.
Mega we got a Moses. I won't back because I don't know bed nugget. On my apia. Oh, she came when here, and when you okay, Nina on Asia. In a queen, I can tell you when I can have the number. Yeah. You relate with them. Tell them what you observe anytime you try here. Joe folk again now we elderly ones. Don't come, Gabia. Joe folk Emma Obigi Morgan Abatra. This should be old, man. I want to go my short. Oh, they are full. I'm on my phone, maybe 40, 50. Oh, age you go to 5,000. Or now go to get Mba. okay. May I avoid when pin name agarage. Oh, ya need, oh, ya chippy now, oh, ya nabuta pin now, I'm go shabuta ya mamo. Kesku ni naga. Aga maga school, I didn't go school. Gene Ken and one. Nela kumoke, nela. In a rap, okay, back and ano. Nne me away be non, Janano na oko. In an ebe. Oko can be. Why mono yet or I give me? Oh, my ass. So first, I am money. Only is money. We yet one. On the Lekota Wamanya. On a spot. One work on one way. Wrong, okay. Moko like I can have Corolla. Eto. Hana Tagana Yukwa. Yeah. Genotype again. Blog group again. Genotype again. Genotype Blog group again. OS. Lema again. Here that you again now. My pin in the name of Patachana or lad or ya would genotype Gana OS na AA. No? What they go? Listen, what they go get? Go log. So nature am your genotype, nature am your blog group, nature am your status. Here na one equal neatness. How one name we were enter with sponge and as how. Or where Korogi where go log say you want to know your body status. In an end wagon, gay mana your body, mana in here water, or would just name on woke better knock or I bear log. Utin or na, a girl when you toge. Not an or one naga imrem or one nas, emeregi, or when I like you. You were out of the money, go hospital, check your full body. Nature in my blood group, nature in my genotype, nature in my order, noggin at home, my kidney, my heart. In an end, I walk oh, ya want a man at your cha. Oh, ya want a wine at your choya one walking at your cha. Yeah, man, I gave you little one with Ganya. That is cleanliness. Eka watakre. From age 25, always okay around out of mama, but eka watakre. A full-time adult to make autocrawl on issue from 27. Bank a brain, normal human brain. Na de na position where relaxation. They were, eka was small gear. I'm not joking. When eka watakre. So I got my blame again. So that is why some of you, as soon as no think I'm for joke, no think I'm for play. So Balia Galab. No? Call your phone number. 081 26. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like ya get share ya awara ya bag e watch it ya get back they just know what ya taku share the game for what subscribe or for this place Chineke Bago 081 26 96 91 39